Mommy ka ịba weda ịbụ onye ụka ka ịbụ onye omenani. Ana m ejekwa ụka. Mana ụka enje ekwute obere ya kịta ama m eje omia o. Mana ana m eme ka ndị mmadụ mara ya. Ụka dịkwa iche na yes. Omenani dịkwa iche n'ife arụsị. Omenani dị iche n'ife arụsị. Ife arụsị bụ ife arụsị, omenani bụ omenani. Ke nna join na iwe omenani. Ọ nwere ihe ndị Igbo jiri biri. Ha na-asọ gboo. Ebe ahụ ka m kwenyere, ọ bụghị n'ife arụsị. Ana m eje ụka ọfụma. Maka na ụfọdụ na-asị na Theresa Onuora bụ mmụọ mmiri na mmụọ nke nwa na ụfọdụ na-ekweta dị na Theresa na abụ ụka, mana ma afụgo m pictures gị ebe isecha na iso ụka wee na-abata. Kedu ife inwe ikwu maka omenani kịta? Ị na-efili na omenani Igbo na-anazi ana because ọ dịzị aka anyị hapụ omenani na-emezi omenelu. Ka ife inwe ikwu maka ya? Maka na nkwuri ma isi go ebe anyị na-aba ebe ọzọ. Mba aka m ajụkwa gị maka omenani maka na egwu gị abụgolo omenani. Yes. Aka m ajụ gị mana otu anyị bịa aka gị taa nzizi aka njụọ gị kedu omenani dị ka ọ na-ana ọ ife dị mma ka ife dị omenani ị na-ana awọ ife ọjọọ ka ọ dịrọ dị mma. Ọ dịrọ mma ịnọ na ntị na onye Igbo na-ekwu na omenani ga-ana. Elekshọn a ga-adị kpọkpọ, elekshọn a ga-adị ego. Inwekwa PVC. INEC na-ewetala anyị ozi CVR, Continuous Voters Registration, maka ndị PVC fa nwere issue ma ọ bụ nwee accident ma ọ nwee miscarriage. Ndị chọọ ịgbanwe PVC fa to nke ọfụ. Maka ndị na-atụbụlo elekshọn chọbụ ịtụ ya, ndị na-etolubo oge ịtụ onye bụ elekshọn mgbe a tụrụ ya tolugo oge ịtụ ya ma ọ bụ ndị chọọ ka emelfa transfer of PVC. O nwere ike ọ bụ na ebe ibu before abụrụ ebe ibiva ibibu Lagos before kịta ibi Ọnịcha ma ọ bụ na ibibi Obosi before kịta ibi Ogidi. Ịchọ ka transfer alụghị your PVC to your new polling unit. Gbalụ kịta jebe na your ward jee weta PVC nke gị. Ọ na-ebido na Tuesday 8th of July to Thursday July 17. Makwalụ na amalụ na no PVC no voting. Kwenu egedege a enwe ndị na-asị na ọbụrụ Theresa Onuora befe bido onye bụ egedege na ọdịbụ adị ma ọ bụ na nwanne nwoke ma ọ bụ ebe nwa ka o si. Inwe ike ịkọwala anyị ọgụ a bụ ihe bido onye bụ egedege ka enwe ndị na-emebi edenu ịbịazịa tinye ahụ? Ihe ndị ekwusigo kwenim ya mbụ na ọ dị ka ọ na-aghọtara ife m kwuru. Anyị nwa bidorie asị egwu ọnwa ụmụaka na-emie tupu mma anyị ha bịa gwa anyị na anyị nwere ike itinye ihe were na-akụ ihe anyị na-agụ na-emega ebe a. Ha nwe gosi anyị egwu nke ha gbara mgbe ahụ a na-akpọ udu okobe. Were gwa anyị na anyị ga-atụta ego anyị tọrọ ịmago mgbe ahụ ewerije gote ite ahụ eji aka na-abụ akụ. O nwere ọnụ na-abụ ofu ebe a mmadụ na-abụ a na-akụ ya. Otu a mụ na gị nọkịta na-agụ mụ na gị na-agụ sọsọ anyị. Ihe a na-agba n'ụkwụ ka eji mee ịchaka nya bụ instrumenti a na-azọzi ọ na-ada ịkọ n'ihe a na-akụ. Ntị nwanne m nwoke na-akụbu egwu were nata si m na ọka mma ka etinyekwuo ihe na ihe na-akọ wenite na ndị ụmụ agbọghọ ụmụ oji gbara nke ha nya jiri soro ha meziere ha nke ha nya dị mma ka emee nke anyị ka ọ dịkwa otu ahụ. Ebe m siri banye nwa ha onye nwa na-agụ egedege nje nabịa ya ma ọ kwụọ ya ụgwọ si abịa mụọrọ m. Okay, maka na ịma na ndị na-eto ha na-ajụ nyaba ajụjụ. Enwe ndị nwe ike ọbụna fa afụrọ mgbe kịta ịkọwala ya ga-afụzi ya kịta. Enwe ndị na-asị na Theresa na egwu ya esi na mmiri ma ọ bụ na egwu ya esi n'ikuku
maọbụ na ego esi na ife nwa ndị na-asị na Theresa bụ mmụọ nọ inwe ike andị mgbe afọ anyị pekwuru mpe anụ na Theresa Onuora na-abịa ebe dị otu a asị ụmụazị mee nke nwa gbakpuo n'ime na desi ya foto inwe ike ịkọwara anyị kedu ihe kpata ụdị ha ndị ụdị ha ọ dịgasị ihe mere n'ihe ndị ahụ ihe onye chere n'obi ya maka ya ha abanye n'obi mmadụ jesi ya na ihe ahụ na-eche ọwa ọkụ ya ọ ma okwupụtara ya n'ọnụ so ha nwa ma nke ahụ gbasara ha mana ọ ga-adịkwa mma mọmị ọ ga-adịkwa mma ma ịkọwasị anya enwere ike ụfọdụ a na-eche nọ maka ka isi ekike mụa agụm theater art so ama m ihe bụ costume ịghọtago so ọ ga-aka mma na ha nụrụ ya at least once and for all n'onu Theresa because a ga-asị ejụrụ ya na Theresa asịkwa na asị maọbụ n'eziokwu ịghọtago so ọ ga-aka mma na ịgwara anyị ya kịta ma ụdị ha ọ dị ka ọ na ọ dịrọ ekike nkere na-atụ ha ụjọ ọ ya ihe dị ya onwe ihe ọzọ so ekike m tụrụ ha ụjọ okay ha nwa na-ekwuzi ha nwa okay ekike a ekike ị na-eke enwe onye ifo wee kebe nya bụ ekike ka ọ bụ ijọsụ like ya ị na-eke otu a wee na-apụta ihe njiri kebe otu ahụ ụnụ nwa nọ kịta ebe a na-eme ihe a tupu ihe eme ihe n'anya mara ihe ị na-eme na ihe ahụ ya adakọ isi otu ahụ soro ihe ahụ ọwụghị ofu ụdị ekike ka m na-eke n'egwu niile ahụ nwere o nwere nke eye rekọdụ ke nke dị otu a nwee nke eye rekọdụ ke nke dị otu a ọ ihe nya na ihe ahụ yiri machịrị ọnya ihe dị ya ọ bụkwanụ na ịbụ onye ọcha na ọ ife aka na-akpọ genius azị na mmadụ bụ a genius because mgbe a ị na-eme ife dị iche mgbe a afọ Theresa Onuora amanọ Theresa Onuora bịapụta n'ọgbọ ọnya ka a na-agụchala ya akwụkwọ jụọ kedu ihe nyelu nwaanyị a ụdị amamihe a o ji wee because what you did is unique and ọnya mee ndị ọgbara ọfụ ya kịta ji appreciate ya the more ịghọtago ndị generation unu fụrụ ya ọ dị ha ka ihe dị so out of it mana mmadụ bụ ihe kedu ihe nyere gị that amamihe iji wee sị ka ị na-ekenya bụ ike otu a kedu ihe bunye gị n'uche ọ mmadụ gwa gị ya ọ Chukwu ahụ kere m nyere nya bụ amamihe ọ bụghị n'ike aka m Queen enwego ihe ịnụ maka gị ta ọ ga-amụ enwego ihe akọ maka gị si ya akụkọ akarịa enwego ihe ịnụ maka gị nta ọ ga-awụ na-asị ọ bụzịkwa mmụọ bụ Theresa ka ekwu maka gị otu a gaa n'iru akụkọ juru eju nọ na onye ọbụla nọ n'ụwa akọrọ akọ ekwuru okwu n'azụ ya mara na onye a bụrụ mmadụ egedege si onye na-ekwu m okwu n'azụ ma ọ na-atakwa onwe ya afụfụ Theresa Onuora so nke ahụ nyere anyị ha ije ọsụ na-alụnye anyị alụnye nyere anyị ha na ujunu ị na-etu anyị akpịla ebe a nye anyị ya na uju so na ya ihe mere ị na-eme ihe dị mma anyị akọcha gị na-eme nke ọjọọ anyị akọcha gị n'oge nwe a na-akọcha dịkwa shọm ihe ahụ akọrọ gị ma ịdị isi ka ya ọnya ihe dị ya afụgo m ihe onyonyo gị 1993 ị na-agba egwu ị na-agụ agụ you are a complete entertainer ụfọdụ sị na egedege bụ a dance ụfọdụ asị nọ emu egwu kedu nke ọ bụ emu igba egwu ka ọ bụ igwu egwu gịnị bụ that egedege ihe na-agụ ya na-agba ya ihe ha kwụrụ just na-agụ ya nọrọ maka agụ ya ọ ya eshi ekike ihe emegharị ya ị na-agụ ya na-agba ya ọ ya bụ egedege and n'ọnwa nwa toto kwuru onweghị ọ dị be anyị kịta na-apụ kịta ndị ọzọ eteki ụwa afọ m ka isi azọli ya na 1993 ụfọdụ ndị ọrụ m nwee ike ọ bụ na mama fa na papa fa amabedị ebe ha ga-akwụ wee ebe a na-eme egekwa gị ntị n'onu
onu a ka dịkwa ka o si wee dị mgbe a ịfụgịta abịa n'ogide bịa kpachala ya obere aka na ka ọ bụrụ ihe ị ga-asị ka ị bịa kwacha onu ma ọ bụ ka enye gị banana ka ị racha ma ọ sweet ma ọ tọmtọm. Kedu ihe mee onu a onu gị ji wee bụkwalụ onu eji mara mba? God give ma ọ bụrụ n'ụwa ndị God gbara gift. ọnya ihe mere Chukwu ahụ wetara onu ahụ weta onye na-agụ ya were dobe na nya bụ ihe ga-ada otu ahụ ọnya mere ihe niile ndị a. Ọnya bụ ihe mekwulu iji wee ka dịkwa relevant. Ndị ọcha na-akpọ ya relevant as in aka na dị ama m na ibido na 70s and then this is 2025 aka na-ekwu maka Theresa Onuora. Enwe ebe ị na-eje, enwe ihe ị na-eme ka ị gwa n'anya ka anyị jebekwu enu, enwe ihe ị na-eme iche enwe mmụọ na-arụnya bụ ọrụ mmelụ iji wee ka bụkwalụ egwu eji adịghịkwa maka Theresa tata. Nwokwu ebe nwe njiri otu Chineke ahụ ka mma n'ọnya nwa maka ọnya nwa si ife dị nya debere ife dobe ọchịchị dobe mmiri ozuzo dobe anwụ ọchịcha nke oge ruoro ome ofu nyanwakwa mere ihe niile ndị a. Okechukwu, all the money you have been spending on ụmụnwaanyị and clubbing, if you have invested it in land banking with the Pine Leaf Estate and Properties Limited, all this loan app will not be pursuing you up and down. One, stop learning. Come and invest in land banking with the Pine Leaf Estate and Properties Limited. In 2021, anyị bịa ụfọdụ n'ime anyị n'ụba maka Theresa Onuora for the first time mgbe gị na Lady Gaga melụ egedege. That is ụfọdụ na-abụrụ ndị omenani na-alaike egwu omenani asịba kedu ebe nwaanyị anyị wee kọbalụ fa ya sị unu amadọ Queen, the most powerful female musician of our mother's time. Kedu ka gị na Lady Gaga fasi wee bido wee mebe ife ma Lady Gaga ma Fino ma Flavor kedu ka unu wee mata kedu ka unu wee bido wee arụwa egwu maka esi kedu ka unu wee rụwa aba egwu? Asị na njerịta bụ mmekọrịta na njekọrịta ụfọdụ na-ebute ife ọma. Ebe anyị jere egwu ka Gaga bịara fụ anyị ebe anyị nọ na steji gbaa anyị ụfọdụ ajụjụ ọnụ anyị na-akpasịa nazie mesizi ozizi anyị nwa bịa anyị na-anọsịa n'ọfịs kpasịa asị na a chọrọ ka emee egwu ahụ anyị nwa kpete akazie otu esi mee mgbe ahụ ma Flavor ma Fino ma mụnwa ha nyanwa anyị nọkọrọ gbasịa ya sị ya esi na ọ dị mma ka eme etu ahụ anyị mee ya mekwenye Chineke mekwa ebere nye ada nnukwu ụda ndị mmadụ sị na nha ala ikiri otu ahụ anyị kenekwa so na ihe mere. Ịma na enwe ndị bụ na ha mechaa ihe ha dara ka ekpe ya aka. Enwe ndị ga-asị na ịrụcha egwu ngị hapụ ya otu ọ dị na ikpe anya aka o mebie dị egwu. Mgbe a nchọ ịrụgharị nya bụ egwu inwere ụdị ụjọ a na-enwe ike emekwa anya otu a na onwe ike mebie that original one. Ndị mmadụ kwulie mana ihe m gwara ha bụ nke a dị ka adịkwa nke onye chọrọ oweri ya so ihe m gwara ha ya otu ahụ ka ọ dị nke ahụ dị nke adịkwa nọ nke onye chọrọ esi ebe anyị. Enwere ihe mbata Lady Gaga na ndị ọgbara ọfụ a enwere ihe mbata ha n'ime ndụ gị mee na ndụ gị enwe mgbanwe ma Lady Gaga afọ ụmụ nke gị na Kesi Limpopo mee ọfụ a afọ ụmụ nke gị na Jemula mee afọ ụmụ Fino Flavor enwelu ihe dịtenu mee na ndụ gị azị onye egwu gaa n'ihu. Ihe o mere na ndụ m bụ na o mere m na ụfọdụ ndị
otu ikwuru kịta ndị ọgbara ọfụ emelie ka e wee kọwara ha ihe a na-ekwu na nke ọzọ ni maka ụfọdụ na-asị ha ada anụ ihe a na-ekwu ha ghọtara ya ebe a ka emerie ka ha nwa nwee ike ghọta ya ndị ha ghọtakwana ya ndị a ghọtara ya na-enwekwa aṅụrị maka ya so ọ bịara mee ya nya sitụ n'ebe ọ nọ mbụ kunitetụ ya ihe o mere ana m enwere mgbe my big friend and father onye ebe unu ị ga-amụ ya Reverend Father Bona yes Umeọgụ enwe mgbe o mere ife na Ọka akpọkwa gị ịbịa tieli ya egwu and then ịpụtakwa energy ya ka dị enwelu ụdị nri ị na-eri ị na-eme exercise nekwa obere welcome anyị mekwa gị itikwa anya obere afụkwa m vidio gị na Bright Chimezie unu meet na occasion gwakwa ya na ị kakwachiri kpeli ekpele enwelu ife ị na-eli pụrụ iche enwelu ụdị ndụ ị na-ebi na-enyelụ gị aka maka arụ isi ike gị gaa n'iru ma ndị mmadụ na-eri ka m na-eri adụm eri ụmụ indomi ụmụ ihe dị otu adụm eri ndị mmadụ na-eri ka m na-eri ana ụmụ ihe ọgbara ọfụ a indomi na ndị otu ya ụmụ m achịgbuo m n'ọchị maka na mamalaba na-eli nya bụ indomi na ya bụ ndị ọgbara ọfụ ya na enwere ife ị na-asọ ma ọ bụ ife na-asọ ewo na bụ na Chukwu bụ ife melụ nya bụ ife arụ amakaghị daalụnụ arụ amakaghị ya dịkwara ọnụ mma ise mọmbe ka anyị baa weda ịbụ onye ụka ka ịbụ onye omenanị ana m ejekwa ụka mana ụka enyi ekwute obere ya kịta ama m eje omia mana ana m eme ka ndị mmadụ mara ya ụka dịkwa iche na yes omenanị dịkwa iche n'ife arụsị omenanị dị iche n'ife arụsị ife arụsị bụ ife arụsị omenanị bụ omenanị nke nna ajọghị na iwe omenanị ọ na nwere ihe ndị Igbo jiri biri ha na-asọ gboo ebe ahụ ka m kwenyere ọ bụghị n'ife arụsị ana m eje ụka ọfụma maka na ụfọdụ na-asị na Theresa Onuora bụ mmụọ mmiri na mmụọ nke nwa na ụfọdụ na-ekweta dị na Theresa na abụ ụka mana ma afụgo m pictures gị ebe isecha na iso ụka wee na-abata kedu ife inwe ikwu maka omenanị kịta ị na-efili na omenanị Igbo na-anazi ana because ọ dịzị aka anyị hapụ omenanị na-emezi omenelu ka efe inwe ikwu maka ya maka na nkwuri ma isi go ebe anyị na-aba ebe ọzọ mba aka m ajụkwa gị maka omenanị maka na egwu gị abụgolo omenanị yes aka m ajụ gị mana otu a bịa kpa ya aka gị taa nzizi aka m jụọ gị kedu omenanị dị ka ọ na-ana ọ ife dị mma ka ife dị omenanị ị na-ana awọ ife ọjọọ ka ọ dịrọ dị mma ọ dịrọ mma ịnọ na ntị na onye Igbo na-ekwu na omenanị ga-ana ọ dịrọ dị mma ịnọ na ntị omenanị na ebe ka o sizi pụta ebe ka onye na-ekwu ihe a si pụta omenanị dị iche n'ife arụsị ife arụsị dịwagara onwe omenanị dị iche n'ife arụsị omenanị bụ ihe eji mara ndị Igbo ebe ndị Igbo si pụta ihe ha na-eme ihe ha na-eri ihe ha na-asọ ekike ha ọ ya bụ omenanị onye ife arụsị daalụrị nne